akpọkuola gọọmenti etiti ka o guzobe ogige National Diabetes Center na Anambra State iji wee nye aka na-enekọta ndị nwere ọrịa shuga bụ diabetes anya. Ya bụ okpoko bụ nke mere site n'aka otu onye na-akwalite ọnọdụ ndị nwere ọrịa ya bụ shuga bụ Lydia Okolie n'oge izu ụka ndị ọrụ nurse nke afọ 2024 nke ụmụ akwụkwọ na-azụ ịbụ ndị ọrụ nurse na College of Nursing Sciences, Department of Nursing, University on the Niger Teaching Hospital, Iyienu Ogide. Ha nọkwa n'oge ahụ wee kụziere ndị mmadụ ihe ma nenekwe ndị mmadụ ahụ n'efu iji wee maa ndị nwere ya bụ ọrịa shuga na Nkwọ Market Ogide. Onye ọla anyị bụ Ogochukwu Ọranụ ji akụkọ a wee bịa. Nke College of Nursing Sciences nke Iyienu Ogidi bụ ndị pụtara n'igwe wee na-agagharị na nyaba ahịa na-akụziri ndị na-azụ ahịa maka ọrịa shuga ma na-elerekwa ha ọrịa shuga na BP ha n'efu. Onye coordinator Diabetes Advocacy nke nyabụ izu ụka ndị nọọsụ bụ Lydia Okolie kọwara na diabetes nke bụ ọrịa shuga bụ ọrịa na-egbu ndị mmadụ, nke ọ kọwara na ọ bụzi nke a na-ahụkarị n'oge ugbu a, nke mere ha ji wee kpebie na ha ga-aga kụziere ndị mmadụ n'ime obodo otu ha ga-esi wee mara na maka ya bụ ọrịa shuga na ihe ha ga-eme iji wee nyere ndụ ha aka na mkpa ọ dị ịga na-elele onwe ha oge ọbụla n'ụlọ ọgwụ. Nwada Okolie kenere ndị niile nyere aka iji wee hụ na ya bụ izu ụka ụmụ akwụkwọ bụ nke gara ọfụma, wee kpọkwukwazie ndị ọzọ ka ha bịa tinyere ha aka iji wee na-akụziri ndị mmadụ maka ya bụ ọrịa shuga. Mgbe ọ na-agwa ndị ABS okwu, onye president nke Student Union Government nke ya bụ College of Nursing Sciences Iyienu, Comrade Michael Ozuo, kọwara na ya bụ izu ụka ụmụ akwụkwọ bụ nke a na-eme kwa afọ ebe a na-akpatụsị aka na okwu dị iche iche gbasara ahụike, nke ọ kọwara na ọrịa shuga bụ nke ha wepụtara n'aha iji wee kụziere ndị mmadụ, n'ihi na ụfọdụ ndị nwere ya bụ ọrịa shuga ma ha amaghị, ebe ndị mmadụ na ha nwere ya amaghị otu ha ga-esi wee lekọta onwe ha anya. Onye SUG Education Officer Comrade Victor Ogbuli kwuru mkpa ọ dị ka ndị nwere ọrịa shuga mara ihe ha na-eri ma na-eri nri ọfụma, na-ejekwa na-enyocha ahụ ha, wee kpọkuo gọọmenti ka ha wube n'ụlọ ọgwụ ọbụla ebe ndị mmadụ ga-eje na-enene ọrịa shuga n'efu iji wee nyere ndị na-aya ọrịa shuga aka. Ụfọdụ ụmụ akwụkwọ ndị nyere nkụzi n'oge anwa dịka Amarachi Anita, Mmesoma Ugwuagụ, ndị kwuru okwu maka ya bụ ọrịa shuga, na onye medical laboratory technician bụ Ifeoma Jewu, onye kwuru maka benefits of blood donation, kọwara mkpa ọ dị ka ndị mmadụ gaa na-enye ọbara n'ụlọ ọgwụ, nke ọ kọwara na otu ọbara enyere nwere ike ịzọpụta ndụ 3. O wee kwuo na onye ọbụla dị afọ 18 wee ruo afọ 45 bụ ndị kwesịrị ịdị na-enye ọbara n'ụlọ ọgwụ opekata mpe ya bụrụ ugboro 3 n'afọ. Ụfọdụ ụmụ nwaanyị ndị dutere edore na ya bụ nyocha arụike ụmụ akwụkwọ ndị nọọsụ anwanyere kenere ha maka otu ha si wee bịa na ya bụ Nkwọ Ogidi wee bịa wee leta ha. Mbụ na anyị nọkọta anọ ndị Iyienu wee bịa ebe a wee na-entertain anyị, wee sị na Iyienu na BP na shuga anyị na-enene ya, o nwekwara mmụ agbọghọ bụ sọ mma arapụ na-agba egwu inegharịzi anya ebe inwe aṅụrị. Ụmụ akwụkwọ a kekwaziri glucometer na vitamin C n'oge anwa site na University on the Niger Teaching Hospital Iyienu Ogidi. Ogochukwu Ọranụ n'akụkọ ụwa ABS.